Igbo mụrụ m ekene m unu. Unu ọma na ngwụcha afọ na Ndi Igbo abụrụ Disemba. Otu anyị si wee chemo, onu anyị si eme mmemme ọnwa ọnwa Disemba anyị na-agbawa Christmas ịghọta. Abịa na ngwụcha ọnwa Disemba eme crossover banye ihe a na-akpọ New Year na asụsụ ndị oyibo. Disemba abụrụ ọnwa ikpeazụ n'ọgụgụ afọ Igbo. Abịa n'ọgụgụ afọ Igbo, anyị na-eso ọnwa. Ihe anyị nwelu na ọnwa anyị nwelu n'ọgụgụ afọ Igbo bụ 13, ihe a na-akpọ 13 months calendar bụ ihe anyị nwelu n'asụsụ Igbo. N'ọbụna asụsụ Igbo na ọgụgụ afọ Igbo. Ọbụna asụsụ Igbo, ọgụgụ afọ Igbo. N'ọgụgụ afọ Igbo, ọnwa mbụ anyị bụ na ihe ndị oyibo na-akpọ Febụwarị. Ọ na-ebido na Febụwarị 18th. Ọnwa abụọ na-ebido na March 19th. Ọnwa Ifeke na-ebido na April 16th. Ya bụ ọnwa atọ anyị. Ọnwa anọ na-ebido na May 14th. Ọnwa Agwụ, nke a bụ ọnwa ise anyị, na-ebido na June 11th. Ọnwa Ifejiọkụ, nke a bụ ọnwa isii na ọgụgụ afọ Igbo, na-ebido na July 9th. Ọnwa Alọmchi, ọnwa asaa anyị, na-ebido na August 6th. Ọnwa asatọ anyị, ọnwa asatọ na ọgụgụ afọ Igbo, ya bụ ọnwa ịlọ mmụọ, na-ebido na September 3rd. Ọnwa itenaanị anyị, nke bụ 9, the 9th month na Igbo lunar calendar, na-ebido na nke a bụ a na-akpọ ọnwa ana. Ọ na-ebido na October 1st. Then ọnwa iri anyị bụ ọnwa okike, na-ebido na October 29th. Then anyị nwee ọnwa iri na otu, that is 11, 11th month anyị, na-ebido na nke a na-akpọ ọnwa aja ana. Ọ na-ebido na November 26th. Then ọnwa iri na abụọ, our 12th month, a na-akpọ ọnwa ide aja ana. Ọ na-ebido na December 24th. Then anyị nwee ọnwa iri na atọ, which is our 13th month, na-ebido na a na-akpọ ọnwa ụzọ alụsị, na-ebido na January 21. Na January 21 na obido agụọ ụbọchị 28, that's 28 days. Ọ dabanye na February 17. February 18 ahụ bụ mbido afọ na ọgụgụ afọ ndị Igbo. Unu mana one ndị Igbo si agụ ọnwa abụ na ọnwa pụta ọnọ ihe dịka ụbọchị 7 tupu ọ chake, ihe a na-akpọ full moon. Mana na full moon ahụ anyị abanyego ọnwa ọzọ. Agụkwa another 28 days, isinyekwa 28 days ọzọ, ọ banye ọnwa ọzọ. So ona ka anyị si agụ ọnwa na ihe a na-akpọ ịgụ afọ ọ ịgụ arọ Igbo. Disemba, ona anyị si anọta ịma na Disemba luo, Igbo niile agbalụ nọta bata n'Igbo agba Disemba elu 31st agba, a na-eme nke a na-eme crossover. Nke a ihe a so ndị ọcha wee bata n'Igbo. Tupu ndị ọcha bata n'Igbo, anyị enweghị ihe dịka Disemba luo onye ọwụna agbalụ nọtawa. Tupu ndị ọcha batakwa n'Igbo, ụfọdụ anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-ejepụga. Onye ọbụla na Igbo nọ na Igbo na-eme ihe ọ na-eme. Ya bụ before ka kpọzie ebe dị 1800. Ụfọdụ n'ime anyị bụ ndị ejepụga je na-eme, je na-azụ ahịa na mba ndị ọzọ na-abata. Mana onweghị ihe dịka na Disemba luo onye ọwụna agbakọ nọta n'ụlọ emewe Christmas ma Disemba. Christmas bụ mmemme so ụka wee bịa. Disemba bụ date ma kpọọ ọnwa, a month so ndị ọcha wee bịa.
in the sense that na ndị ọcha na-use ihe a na-akpọ Gregorian calendar na-ebido na January, February, gugudo iluo December, pụtakwa ebidokwa na January. Mana ihe ndị Igbo amaghị bụ na ụbọchị gasị dị na the weeks, ya na-akpọ week, 7 days, you know, in a week, ndị ọcha ji wee bịa. Ancha niile bụ afa alụsị gasị, ma ihe anyị na-akpọ alụsị, afa gods and goddesses ha nwanwelu. You know, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. And ihe ncha niile bụ afa ndị ọcha ji wee hiwecha certain gods and goddesses. Ya ka ha ji wee melu days of the week. Ma month, ịbịa na month a na-akpọ January, enwelu I think a Roman or Greek god, Janus or something, Janus or something, nwere ihu na abụ, ofu na afụ the future, ihu ofu na afụ azụ, ọ afọ alụsị ahụ ka eji wee hiwe January, anọ ya ka eji eme new year, ịghọta. So ọsọsọ ndị ọcha bụ ndị ji January eme new year, ndị China eji January eme new year, ma ndị India ji January eme new year. Mana due to na anyị nwa bụ ndị Igbo na anya sọsọ ya anyị ma bụ ihe ọbụla ndị ọcha wetelu nke a bụ nke ka mma, a na-ewepụta oge chọọ ihe mere anyị ndị Igbo onye anyị si emebi ihe na mbụ, maka na ekwu oketa na ndụ ka adabata siwa is idol worship is nke nwa culture transforms nke nwa. December, asị m onye agbanya December, asị m onye anọta ma mụ nwakwu ana m ana December, you know, ana m ana mana na eme m ụfọdụ ihe dịlụ m na ha anaghị m apụta abịa gbawa Christmas, no maka Christmas ka nje na December, ọ maka na anyị na-alụzi unu nke bụ December, anyị efu nwanne go efubeghị kemgbe, you know, ma ije mekwune ihe gbasara ma you know, ma ihe gbasara ọdịnala anyị, ma ihe gbasara ije fukuna anago ma na obi go ma na nna go ma ncha niile emekọtachi ihe ncha niile, ma mmemme ma agbamnkwụ ma agbamakwụkwọ ncha niile a na-etikọzie na that period that December. So ọ ya melu ụfọdụ anyị nwa bụ ndụ na-eme ọdịnala he ife anyị n'une manụ mmemme ebe ihe bunatala anyị. Mana ọ bụgodu na anyị na-agba December, ndị Igbo na-agba December, ọ dị mma ka ndị Igbo mara amalụ na December ọ bụ ya abụ ngwụcha afọ na ọgụgụ afọ Igbo, ọ February. Afọ Igbo na afọ na ọgụgụ afọ Igbo na-ebido, ọnwa mbụ na-ebido na around February 18, ọnwa pụta ozugbo na February, ọnwa na-apụta na February 18 ahụ ka ya ama na yes na mụnwa bụ onye Igbo na ihe abụ mbido ọgụgụ afọ, mụnwa bụ nwa afọ Igbo. So ụmụnne m, ebe a ka mma bịa na njedebe ife onyonyo a. Ebe ọbụla ịfọlị, ọbụla na YouTube ma na Facebook, ma ebe ọbụla ịfọlị ya, biko na YouTube subscribe or like ya the video, tinye aka ebe follow bell, ọbụla na Facebook share, comment ya, tinye ọnụ n'okwu a ka anyị malụ ife nwere ikwu gbasalụ December ndị Igbo na-agba ịghọta na January 1st New Year. Gwakwa anyị ihe ghọtalụ maka ọgụgụ afọ ma ọgụgụ arọ Igbo na oge obidolu, na ihe mmalụ gbasalụ ọnwa 13th lunar month, you know, of the Igbo calendar. Ụmụnne m, demenụ, daalụnụ. Afọ mbụ Chuka ndụ na-eso okwu, ka ọ dị n'oge ọzọ.